Epetike ndị Igbo. Wumba. Oke tegete. Ịma na ọ dịkwa ka ọ na-ada. Ọ dịka. Anyị ga-atụ okwu ọnụ n'ụbọchị tata maka ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo mgbe ụfọdụ na-asị na Igbo afụghị onwe ha n'anya anyị jikọta n'ọnụ dịka ukwu azịza anyị jikọtara onwe anyị ọnụ karịa ndị ọzọ ị gara atụdo anya ya bụ enweghị ya mmaara a ga-eji kọọ Igbo ọnụ mana dịka ị na-atụnye okwu ọnụ Epetike ihe ebe nchọ ka ibidogoro nebeghị onwe anya bụ ọ dịkwa ka ya bụ ihe anyị si na ọ dị eme anyị omenanya ọ dịkwa ka egwu ata anaghị igu n'isi maka na ndị APC bụ ndị Igbo jụrụ kemgbe ụwa kemgbe ebidoro ọchịchị nke a ndị Igbo jụrụ dị ka ha esi n'azụ ụlọ wee teki ova n'Igbo maka na ị na-anya gọvanọ Enugu bụ APC gọvanọ Imo steeti bụ APC gọvanọ Ebonyi steeti bụ APC gọvanọ Anambra steeti ji ofu kwuru na APC ji ofu kwuru na APGA maka na ha niile bụ ndị ọnya mandate will stand nwee na-asị kedu ka ọ dị na ọ dịkwa ka ya bụ ihe anyị na-emebu mbụ ọ dịkwa ka nke a na-achọ ịgha ya ahịa ka ọ na-achọ ịkpa anyị overhead. Ndị Igbo ekene m Ugwumba ekene gị ihe kwuo dị ọ bụrụ ma eme ọmụmụ na sọpụrụ ya anya azụ nke bụ eziokwu wedatụ na APC na anwa ha enwe 32 governors eti nke Anambra bụ 33 mana ma ntinye ya maka na osobeghị flag APC adịbeghị non officially ma ihe mara APC ka ọ bụ etu ọbụla senata mana nwaanyị na APC asịghịzi oke ọ bụ na anyị ji 33 governors ka anyị jee election a ya ife na ọrụ ha kịta bụ ka akwatuo ADC kwatuo ndị pati ọbụla ọ dị ka asidat na Peter Obi nwere kepụta na ha mekwa other candidates so na ka Peter gara iji flag ebe ọ na-ejide 32 governors why unu ji carry through bent na ịkwatu that man that bring me to ihe na kịta ajụ governors niile na-ekwu nwere ofu vote abịa kịta atụọ vote na governors house ma Enugu ma ebe niile na gọọmenti house ahụ ka m na-ekwu atụọ vote na ị adị surprise na ADC ma nke ọ bụla Peter Obi nọ na ya enwe 97%. ndị be gọvanọ nwere ike tụrụ ya because na o maghị mgbe ha atụrụ nke azụ ọ sị na family SF je tụọrọ Peter Obi ọ bụ na agwụkwa ha atụrụ Peter Obi so na ndị na-ekwu ha dị relevant ọ dị ka ndị city boys ya na one vote ka ha nwere ndị Igbo like you said we are Republicans ndị Igbo ka si eche ndị Igbo ya gbakọta sekretara na Ugwumba ha ezigbo mmadụ ka ọ bụ na each person individually